Onuku na ndị ụka, akụkọ ihe mere n'ala ndị mmụọ. Ihe anaghị eme na nkịtị. Ụmụ mmadụ si na ojimkpọ na mmụọ ibe ya agaghị aṅụ mmiri tọgbọ iko, ma chezọọ na nwa sị na nne ya agaghị arahụ ụra agaghị arahụ nke ya. Ọ bụrụ na mmadụ ma ihe echi ga-ewetara ya, ọ ga-adị njikere. Ya mere, nka na ihe ọmụma ndị mbụ na ndị egede jiri kwuo na echi dị ime, o nweghịkwana onye ma ihe ọ ga-amụ. Ihe anaghị agbagwoju agadi mmọnwụ anya, mana akụkọ ndị ụka jiri bịa ịkwatu ụlọ ojimkpọ gbagwojuru ojimkpọ anya. Ojimkpọ bụ mmọnwụ etiri n'ụkọ mmanwụ ochie awọrọ. Ọgbọ ya na mmadụ abịazuola ụwa ugboro ole na ole. Agadi nke ya nwetara ya n'ikpere, nweta ya na ntị, mana akọ na uche ojimkpọ zuru oke. Okwu anaghị esere ojimkpọ na mmụọ ibe ya, mmadụ ka a na-aya. N'isi ụtụtụ ahụ ka ihe na-agwa ojimkpọ okwu gwara ya na ụbọchị adịghị mma. Nna mmọnwụ gbara onwe ya ume n'ihi na o nweghị ebe o siri mejọọ nwoke, o nweghị ebe o siri mejọọ nwaanyị. Ojimkpọ tinyere aka n'ọkwa nzu ya were isi ose ọjị. O wefere aka ya abụọ n'azụ tụpee ya bụ ose ọjị tupu o wefete ya n'iru. Agadi mmanwụ gbanyere mkpụrụ ose ọjị anọ n'aka, were ya kwubie okwu ma jụchaa awọrọ ya. O jikwa ọjị ugo rịọ ihe ahụghị anya ka ha bupụrụ ya n'ezinụlọ ya uke mmụọ na uke mmadụ, ka ha buo ọgụ gbuo okwu ọnụ. Ojimkpọ kere nkwụcha ụbọchị ahụ niile. Ọ na-ele ihe ọbụla anya ugboro abụọ ka ọ mara akụkụ ya bụ nseke ma ọ bụ ụgbanuke ga-esi abịa. Nkwụcha niile nna mmanwụ kere amịtaghị mkpụrụ. Ọdachi bịakwutere ya esighị ala mmụọ. Ụmụ mmadụ aghọọla ọdachi nyere ojimkpọ na mmụọ ibe ya. Ndị Sempat jidere diọkpara ojimkpọ na-akụ ya ka ha kụgbuo. Ihe tinka kụrụ pam. Ebere adịghị ya. Sempat chezọrọ maka ikpere onye iro ha ekpere. Ha sị na nwa mmụọ emeela ha ochie na ọhụrụ, na ha ga-esuriri onuku na awọrọ ya ọkụ. Ya bụ alụsị akpakarịala ike, anyị ga-egosi ya osisi ejiri tụọ ya. Nke a bụ ihe na-apụ ndị ụka Sempat n'ọnụ. Onuku na onwe ya bụ ehi enweghị ọdụ chi ya na-achụrụ ijiji. O nweghị onye maka o siri mịchapụ ụmụ mmadụ n'aka ma rie mbọmbọ. Ndị na-akụ ya ihe suchiri ya anya n'egbughị oge, maka na ụbọchị niile bụ nke onye ori. Mana taa, dịka ha siri hụ ya, bụ ụbọchị Sempat. Sempat bụ nnukwu ụlọ ekpere ewubere n'ala Igbo. Ụmụ Igbo wubere ya bụ ụlọ ekpere na ncheta otu nwoke a na-akpọ Patrik. Patrik bụ onye mba mmụọ. Igbo amaghị Patrik, Patrik amaghị Igbo. O jighị ụkwụ ya bịa ala Igbo. Ọ gwaghị ụmụ Igbo ka ha wuola ya ụlọ ekpere. Ndị wetara akụkọ Patrik bụ ndị mma ihu abụọ. Aha ha adịghị mma n'ogene. Mana ụmụ ndị gboo ji okwukwe nabata akụkọ a kọrọ ha banyere Patrik. Ndị sị na ha bụ ndị Sempat nara akụkọ ya bụ nwoke, were okwukwe mee onwe ha ndị otu Patrik. Ndị wetara akụkọ Patrik abụghị naanị sọ ala Igbo ka ha sụrụ ya bụ adaka n'ọnụ enwe. Nkụzi nke okwukwe ha zuru mba kwuru mba ndị ọzọ ọnụ. Ọtụtụ mba ka ha kpara akwụkwọ ọha n'isi. Ụfọdụ mba ndị ọzọ ka ha gwuru ji n'isi ha. Nka na ihe ọmụma ndị mbụ na ndị egede bụ ahụnanya ekwe.
mana ndị wetara akụkọ Patrik dị nkịrịnka. Ha gwara ụmụ ndị gboo na ngọzi ga-adịrị ndị ahụghị n'anya ma kwere. N'egbughị oge, Patrik gbara mgbọrọgwụ n'ala Igbo. Nkụzi nke okwukwe mere mmemme n'ụmụ Igbo, nke na agha okwukwe ndị Igbo na-ebuso onwe ha mere na mmadụ na-ayakwuazị mmadụ ibe ya. Ọ bụghị mmadụ niile nabatara nkụzi okwukwe ndị ọbịa ahụ, mana ọtụtụ n'ime ndị nabatara ya ji nghọta kụsara akụsa chefuo na ha bụ ọkara mmadụ ọkara mmụọ. Chefukwa na ahụnanya ekwe bụ nkụzi nke okwukwe ndị gboo. Ka Onukwu mechapụrụ ndị na-akụ ya ihe n'aka ma gbapụ ọsọ, igwe mmadụ si n'ihu gachiere ya, si n'azụ gachie. Ụfọdụ bụ okpiri n'aka osisi ha ga-akụ nwa mmụọ. Ndị ọzọ pịrị aka ọkpọ maka ụtụ ọkpọ ha ga-atụrụ onye omekome. Mana nwa mmụọ lara ije ahụ. Onukwu bụ mmụọ dị nzuzu chi ya na-agbara ọgụ. Okwu na ụka nke ya bụ achụọ ya n'ubi, ọ gaa n'ọba. Nke o mere jụọ oyi, o mekwa ọzọ. Ka diọkpara Ojimkpọ jisiri ike gbapụta n'ogige St. Pat ka ọ tụrịrị mma ya elu, ụmụ mmadụ agaghị ahụ azụ Onukwu anya ọzọ. Ọsọ mgbada bụ n'ugwu, ọsọ Onukwu bụ n'ụzọ warawara. Ndị na-achụ ya ọsọ dị njikere imemila ya bụ nwa mmụọ. Onukwu na onwe ya dị njikere maka ọsọ ndụ agwụ ike. Kpitim kpitim ka ụkwụ ha na-ada. Onukwu kere ajị n'ume. O doro ya anya na aka kpara ya bụ Ezeka Udene. O kwuo mmụọ chiri ya ọzọ. Ndị St. Pat chere na ha ejidela Onukwu ọzọ mgbe ha chụrụ nwa mmụọ ọsọ gbabaa n'ọdọ Achala. Ọdọ Achala bụ obere ala na-ese okwu n'etiti ọzọ eze ukwu na ndị St. Pat. Ọzọ eze ukwu ji obi ọcha nye St. Pat ala, mana St. Pat manyere aka zọwa ala eze ukwu ndị ọzọ. Naanị ukwu Achara jupụtara ebe ahụ niile. Ahịhịa ụmụ mmadụ na-awụnye n'ọdọ Achara mere na igbo ahịhịa na igbo Achara n'ala ibe ya elu. Ọgụ eze ukwu mere St. Pat ka St. Pat bụba ọhịa. Mwute eze ukwu bụ na ya na St. Pat gara nta. Ozigbo ha tinyere isi n'ọhịa ka St. Pat tụrụrụ ya egbe n'ụkwụ gbaa. Eze ukwu si na ọ jụrụ St. Pat ọ mụkwa anya, mana St. Pat tụdokwara ya egbe n'ụkwụ nke ugboro abụọ gbaa. Ọzọ eze ukwu bidoro zọwa onwe ya mgbe ọ hụrụ na achụmnta ya na Patrik abaala nke onye nwe nwa kpọrọ nwa ya. Nkịta ha abụọ duru baa ọhịa tagbusiri onwe ha. Ekere mgbe eze ukwu na St. Pat gbara n'ọhịa bụ nke nkịta rie nkịta, onye gbuo ibe ya ọkpụrụ. Eze ukwu bụ aka ji ọfọ. O meela okenye mana ume dị ya n'ahụ. Ọzọ eze ukwu so na ndị chiri echichi mgbe echichi bụ echichi. O so na ndị kara mma niile mgbe eziokwu bụ ndụ. Nwoke ji ọfọ ala jide ọfọ aja ala. Nka na ihe ọmụma ndị gboo si na oji ọfọ ga-ala. Ugbu a eze ukwu si na ya ji ọfọ. Patrik onye mba mmụọ sikwuazi na ya ji ọfọ, mana ọfọ ma onye ji ya. Eze ukwu chere Patrik aka mgba ka ọ hụrụ na ihe ya na-achọ ịghọ nke onye ọzọ. Okwu ụbọchị ụtụtụ ya na Patrik adịghịzi ka ha siri kwuo ya. Ihe ọkara dị n'okwu St. Pat. Eze ukwu gbawara ọnụ gwa ndị na-ajụ ya ajụjụ ọnụ. Ọ gịnị bụ ihe ọkara? Otu onye katụma na-ajụ eze ukwu. Ihe ọkara bụ aghụghọ, onye mma ihu abụọ.
eze ukwu ji eke olu aza ọjụjụ ọbụla a na-ajụ ya n'ụlọ ikpe. Nwoke dị ike na mmadụ dịkwuazị ike na mmụọ. Ihe bụ akụ ilu na-ada n'ọnụ abụghịzi otu o si atọ. Nkọwa gị, ọ bụ na Patrik dị asọ bụ onye mma ihu abụọ? Eze ukwu amaghị Patrik dị asọ. Patrik dị asọ amaghị eze ukwu. Nke a bụ ihe maazị eze ukwu zaghachiri ndị na-agba ya ajụjụ ọnụ. Kedụzi onye bụ onye mma iru abụọ? Ndị si n'ala eze ukwu abụghịzi ala eze ukwu bụ ndị aghụghọ. Ha dum bụ ndị mma ihu abụọ. Ugboro abụọ ka eze ukwu gara ụlọ ikpe zaa ogologo ajụjụ maka ala ya. Eziokwu abụọ anaghị aga ụlọ ikpe. Onye ukwu na onye nta ma ala na ala bụ nke maazị eze ukwu, mana ụlọ ikpe ndị ọbịa wetara jidere okwu kwụ ọtọ, gbọdọ ya isi n'ala, ma sie ọnwụ na eze ukwu ga-abịarịrịza ajụjụ. N'aka Sempat batasịrị ala Igbo, ụlọ ikpe ndị ọbịa sochiri ya anya. Ndị ahụ gwara ụmụ ndị gboo maka Patrik dị asọ bụ ha wetara ụlọ ikpe ahụ. Nke a na-eme oge ndị Igbo na-anụ agha nke akpọrọ Arọ Anglo-War nke 1901. Eze ukwu bụ nwoke na-asọrọ ihe. Abacha uchichi a na-ata n'ụlọ ikpe ahụ ejughị ya afọ. Nke ugboro abụọ ahụ ka ọzọ eze ukwu kpebiri na ụkwụ ya agaghị atụ n'ụlọ ikpe ahụ ọzọ. Ọzọ eze ukwu buru ọfọ ọbịara egbu m tụọ n'ala ahụ, buru ọfọ aja ala tụọ. Ọ zara oku Sempat kpọrọ ya ugboro abụọ n'ụlọ ikpe. Ugbu a Sempat ga-aza eze ukwu oku n'ihu aja ala. Ọsọ gbara ihu gbara azụ. Ihe karịrị afọ 10 agaala oge nke a mere. Sempat na ndị na-eso ụzọ ya alọghị ya bụ ala anya ọzọ. Ngwa ngwa onukwu tinyere isi n'ọdọ achara ahụ ka ndị Sempat gbara ọdọ achara okirikiri. Dimkpa mmadụ ole na ole obi siri ike chọrọ onukwu waba n'ime ọdọ achara. Anya na-enwu ha ọkụ. Okpiri ha ga-eji kụgbu nwa mmụọ dị ha n'aka. Ụmụ okorobịa ndị a zọpịara ọdọ achara ebe ha na-achọ onye tabiri omeji ha. Ha chọrọ nwa mmụọ n'elu, chọọ nwa mmụọ n'ala, mana anya ahụghị onukwu. Sempat ekweteghị na nke ahụ bụ eziokwu. O doro ndị ụka anya na onukwu ha na-achụ ọsọ gbabara ọdọ achara. O dokwara ha anya na nwa mmụọ agbapụtaghị ọzọ. Ya mere ha jiri kpebie na ha ga-atụnye ọdọ achara ọkụ ka nwa mmụọ soro akwụkwọ achara kpọrọ nkụ laa mmụọ nke ugboro abụọ. Ka ha na-ekwu ya ekwu ka ha na-eme ya eme, anwụrụ ọkụ si n'otu akụkụ laa elu. Igbe ahịhịa na akwụkwọ achara kpọrọ nkụ mere na ọkụ gbasara ọdọ achara n'egbughị oge. Ụmụ mmadụ lara azụ obere ma chere ka nwa mmụọ machapụta ka ha kụtuo ya. Onukwu na awọrọ ya ga-asa n'ala ka ihe ndị a niile na-eme. Akwụkwọ kpọrọ nkụ ka o jiri kpochie onwe ya, were anya na-eso nzọụkwụ ndị Sempat. Ihe nwa mmụọ ga-eme dị nwa mmụọ n'uche. Ọkụ ọgbụgba ga-eru ya nso n'oge na-adịghị anya. Onukwu ji anya agba ogige. Ọ na-achọrịrị akụkụ ga-akara ya mma ọ ga-esi gbafuo. Akụkụ ndị Sempat tụrụ anya nwa mmụọ ga-esi gbapụta abụghị ebe o si machapụta. Onukwu buru osisi na-enwu ọkụ tupu ọ malie ka akụ mgbawara ụgbọ. Ọnọkọ ọkụ nwa mmụọ bụ n'aka ka o jiri yie mmadụ abụọ kwụdebere ya ụjọ. Ụmụ okorobịa abụọ ndị a adịghị njikere. Ngwa ngwa ha rara azụ obere ka onukwu si n'etiti ha tiwara ọsọ mee vum.
Ndị St. Pat sochiri ya anya n'egbughị oge. Ubi ede niile dị n'ụzọ ha bụ nzọpịa nzọpịa. Onukwu lagidere ndị St. Pat ọsọ ganye na o ruo be nna ya. Ozigbo nwa mmụọ wụrụ aja ngwurube ezi ukwu ka o miri ala. Mmadụ atọ ndị isi ekwu ọnwụ kachiri ntị soro Onukwu wụọ aja ngwurube ezi ukwu, kachie ntị soro nwa mmụọ mie ala. Mpịtị ekwe. Mgbupụrụ ndị St. Pat n'ọnụ. Ihe anaghị eme na mbụ emeela n'ala ụmụ mmadụ. Ụkọchukwu St. Pat na ndị agha okwukwe mmadụ abụọ efunyụọla anya n'etiti ehihie ebe ha na-achụ diọkpara ojimgbọ. Agụ nkwọ ahapụla ọkụkọ buru ogwumagana. Ụzụ tụrụ n'elu wee tụọ n'ala. Ndị St. Pat ahụghị ọnụ ha ji akọ ihe mere ha. Onye akọrọ ihe mere ụkọchukwu ahụghịkwanụ ihe ọ sara ndị St. Pat. Abalị abụọ zuru ezu agaala. Anya ahụghị ngụ, anya ahụghị akpa ube. Ala Igbo niile na-agba ghara ghara. Ọdachi dakwasara ụkọchukwu ka onye ọbụla na-ekwu maka ya. Ndị agbata obi ma ndị mba ọzọ bịara were anya ha hụrụ. O mere ndị na nka n'anya. O mere agụrụzụ Igbo na Osenabọ. Ogige St. Pat niile dịka ebe a wụrụ mmiri oyi. Anụ ufe ndị so eme na St. Pat na-ekpo ọkụ fefuru efefu. Ewu na atụrụ ndị ụka jiri nye onyinye dara ogbi. Ka a ga-asị na ha dum mana nnukwu ihe mere. Ndị St. Pat aghọtaghị ụdị ụyaka dakwasịrị ha. Ndị si na ekpere bụ ọgwụ ha gwọrọ ahụghị ọnụ ha ji kpee pim. Ndị ji ụkwụ azọgbu ekwensu chọpụtara na mmụọ akpọrọ ekwensu abụghị nsogbu ha. Oriakụ ụkọchukwu ka ya bụ ihe na-ewutekarị. O nweghị ihe mmadụ kwuru na-aba ya ntị. Ihe ọ chọdebere bụ iji anya ya abụọ hụ di ya. Kedu ka di m siri funyụọ anya n'etiti ehihie? Nke a bụ ajụjụ ọ na-ajụrịrị. Ndị ọ na-ajụ enweghị ihe ha sara ya. O nweghị onye ya bụ ihe nyere ọnụ. Ọ bụghị ndị ntọ tọrọ ụkọchukwu. Ọ bụghịkwanụ ndị akpọrọ unknown gunmen ji ya. Ụkọchukwu St. Pat ọ kpacha anya soro Onukwu tinye isi n'ala mmụọ. Ajụjụ karịrị akarị. Onye a jụrụ ọ jụọ ibe ya. Ụfọdụ bodoro ihu n'ala. Ụfọdụ buru aka n'isi. Ihe ka nte abakwutela nte n'ọnụ. Ọtụtụ n'ime ndị St. Pat na-ahụta ya na Amagedọn a na-ekwu okwu ya abịala. Ndị Akamiruru na-agbarịrị ama na St. Pat bụ ọbịara be onye bịagburu ya. Mana nke ọbụla bụ ya, o doro ndị Igbo anya na ọnwụ gburu ụkọchukwu St. Pat agaghị emere mmadụ nkịtị ebere. St. Pat abịagbuola eze ukwu, bịagbuo ojimkpọ na mmụọ ibe ya. Mgbugbu pụrụ St. Pat n'azụ bụ nke mmadụ ahụbeghị. Ndị soro chuo Onukwu ngwongwo ọsọ amaghị ka ya bụ ihe siri mee. Kati aghọtabeghị onwe ya nke o ji aghọta ihe mere ụkọchukwu na ndị St. Pat abụọ ndị ọzọ. Ihe nchetadebere bụ na anyị chụrụ nwa mmụọ gbaba n'ọdọ achara. Brọda Simon na ụmụ okorobịa ibe ya bụ ụzọ jitọrọ ya Onukwu n'ime ogige St. Pat tupu ọ mịchapụ ha n'aka ma zọba onwe ya. Anyị chọrọ Onukwu ihe nkịta na-achọ ọkpụkpụ n'ọdọ achara. Iwe ka ụmụ okorobịa jiri tụnye ọdọ achara ọkụ. Ọdọ achara gbara ọkụ pịapịa n'anya anyị. Nwa mmụọ anyị chere na ọkụ agbapịala waritere ma buru ọkụ juru ya ahụ lachapụ ọsọ. Anyị chụrụ Onukwu na ọkụ ya gbapụta n'ụzọ waya. Onukwu tinyere isi n'ụzọ si St. Pat gbada iyi ọcha. Anyị soro ya tinye. Ọ kụnyere warawara ụzọ gbadara ududo nka. Anyị soro ya kụnye.
ozigbo nwa mmụọ wụrụ aja ngwurube eze ukwu ka o mere ala. Ụkọchukwu na mmadụ abụọ ndị ọzọ kachiri ntị soro onukwu wụọ aja ngwurube eze ukwu, kachie ntị soro nwa mmụọ tụọ ọnụ. Akụkọ ndị St. Pat na-anụ n'ọnụ Kati na-agba ka ochie gwongworo. Kati, nke a na-akpọ katikis, bụ onye ha nwere olileanya ga-agwa ha ka ọsọ St. Pat na onukwu siri mee. Mana ndị jụrụ ya ajụjụ ka ha mara ụzọ ha ga-esi wee chọwa mmadụ atọ furu efu enweghị ihe ha ghọtara n'ọnụ Kati. Akụkọ Kati na-akọrọ ha dịka akụkọ ifo ma ọ bụ akụkọ a na-akọrọ ụmụaka bịara egwu ọnwa. Oriakụ ụkọchukwu ji iwe gwa ndị na-ege Kati ntị na Kati na-aṅụ mkpụrụ mmiri. O nweghị onye tara nwaanyị ụta. O nweghị onye gwara ya na o kwuwara ọnụ, maka na ha ghọtara na oke ibili ọbụla di ya tụrụ ọnụ n'etiti ehihie ga-ekwufierịrị ọnụ. Kati bụ onye na-esote ụkọchukwu dịka ndọrọ ndọrọ siri gbatakwuru na St. Pat. Okenye ka ọ bụ, mana o nweghị ike ịkọwa ihe mere mmadụ ịtọ ọ na-eso n'azụ mgbe ha chụrụ onukwu ruo aja ngwurube eze ukwu. Akụkọ onye nke a na-akpọ Brọda Simon enweghị isi mbido nke o ji enwe isi njedebe. Aka na ụkwụ na-ama Brọda Sai jijiji eri abalị abụọ ahụ. Akpata oyi juru ya ahụ. Ihe na-apụrịrị Brọda Sai n'ọnụ bụ rapture. Brọda Sai, gịnị mere ụkọchukwu St. Pat rapture? Ụkọchukwu omiri ala ka ọ rọgoro eluigwe rapture. Rapture ọ bụ na St. Pat ka ọ ga-ebido? Onye isi ndị nna na-agba Brọda Sai ajụjụ ọnụ. O nweghị ọkpa okwu si n'ọnụ Simon o ji aka. Simon na ahụ ọma jijiji ya na-egosi na ọ ga-abụrịrị nnukwu ihe mere. Onye isi ndị nna na onwe ya achọghị iji ntị nụ n'ụwa mmebi ma ọ bụ rapture eruola nso. N'uche nke ya, ọ bụrụgodu na rapture a na-ekwu okwu ya bụ eziokwu, ọ bụghị n'ala Igbo ka ọ ga-ebido. Ajụjụ karịrị akarị mana ahụghị ụsa. Ụmụ mmadụ aghọtaghị ya bụ ihe arịma. Kedu ka a ga-esi akọ na ụkọchukwu St. Pat tụrụ ọnụ? Ọ na-atụ ọnụ? Ọ bụ eyi